A na-ebulukwa mmadụ elu ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide ka oji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta wee kedu n'eze a eze adịghị adị eze anụ Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma ije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma ije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọnda mba gị, ndị ochie ya fọnda mba gị. Fọdụ sikala aka gọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Mana Ugochi tubelu kwere ekwe adịsị na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ga-anọ n'isi ya. Nkụzi tata ama eto ogologo much, all continuation of ihe anyị kụziri yesterday bụ importance of sacrifice to your fatherland. Ọnya bụ isiokwu anyị. So tata agba nke abụọ ka anyị ji bịa maka ndị ọbụta ha na-afụ na soshal midia. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu, abụbụ onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl na oraifite. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụbụ onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl, rụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry na onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist, I will answer. N'ụbọchị taa, importance of sacrifice to their fatherland. Ihe ọpụta bụ uru ọ bara mmadụ ịchụ aja wee nye na be nne ya. I will kọwaa my digress small to part 1 ka i wee nwee ike ịghọta ya na ọ bụrụ na iso na ịwọchịrị part 1. Ọ bụrụ na gọọmenti ndị ma nkụzi mana nna alaika iji ihe mmadụ ma wee na-agbara ya atụ. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Junu ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya echi. Sọnde sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo na WhatsApp etu anyị si chịkọta ya. Echefuna na ya anaghị esho ihe ọrụ na social media maka na ọ dịrọ necessary. And distance abụrụ ebara ya na ọrụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Ebe ọ bụla ị nọ under the sun, you can join us. Nke bụ ahụ dị mkpa bụ ọ bụrụ na ị chọrọ ịda watch our Nollywood movies, visit our YouTube channel for Nollywood movies, Ugochi tubelu movie productions. Echefukwana click, share or subscribe to our YouTube channel ka ị na-enweta updates. Dịka nsi wee kwu, anyị anaghị show social media Nollywood movies na this platform
maka evangelization. Jee na my YouTube channel for watching movies. You can watch all our movies. Because those able, ọ bụrụ na nwere television channel and they chọrọ ide show our movies na our channel, please chat me on WhatsApp. Ma ọ bụ na chọrọ isonye na ya na aja ya na-achụ kwa ọnwa nke ọnwa July, chat me on WhatsApp. Ndị na-eso na anya bụ aja amarago ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ọ bụrụ na ị chat m na WhatsApp, agwa m other details. I need forward your 3 prayer requests. You make donation token to the account number. Then we can book ogi maka ọnwa July. Aja na-achụ n'igwe. Anyị kwụsị ebe a. Then n'isiokwu anyị ji wee bịa, anyị agbapụ ọsọ ọgba eto ogologo. Mana ihe chọrọ ịkọwalụ gị bụ, ọ bụrụgoro na ndị mma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ihe nji ama atụ bụ na ichefu ihe nkwuru ote ihe mma na-atụ. Obodo ọbụla si nwere obodo anyị bụ Nigeria wee ma atụ. Na honor any of their illustrious son. Agbarụ mbọ wee fee ana nne ọfụma. Ịghọtara ya? Federal gọọmenti na-enye award to ndị dị iche iche na ụdị dị iche iche na etu ha si wee gbaa mbọ maka ibuli ala nna ha elu. Ọkwa eziokwu. Ana m achọ ịkọwalụ gị n'ọkwa etu anwa ka ndị nna nna gị ha ya ancestors si agọzi ndị dị iche iche na-agba mbọ iji wee mee nna nna ha proud. Maka na onye dị ndụ bụ representative of his ancestors. Ọ na-ịmara ọnya ka ndị Igbo ji atụ ilu si na onye ma nna ya marụ ndị Igbo. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwalụ gị bụ na mgbe ọbụla ị na-live and become a proud son or daughter of your ancestors, you'll be blessed. Nke ọzọ nchọrọ ịkọwalụ gị bụ na na-agọzi mmadụ, anaghị efuru ya na-agọzi mmadụ. And once you are in good relationship with Ana, you'll be blessed massively. Nke bụ eziokwu bụ na mgbe Chukwu Okike kechara ụwa, ọ na-ana ka ọ gwara ụmụ Israel si na ihe nji ekwu otu Baịbụl na nna akụzi nkụzi mbụ na mma esi n'ihe ma wee kụziere ihe mara. Ọ gwara ya na ya ga-eziga ha na mmiri aṅụ, mmiri milk and honey dị. Ọkwa eziokwu. Ọ na-ana. Ọ bụrụ na a na-achọ nwaanyị asị chọwa nwaanyị anya lụrụ na ọkwa eziokwu. Ihe ọma niile si na na-abịa. Ana abụ ihe na-agọzi mmadụ. O nwere ebe okwu na akwụkwọ ndị ụka ọbịa mgbe echeta ya kịta ọ sị na sin is a reproach, righteousness is exaltation. Na ọ bụrụ na ndị mmadụ ndị a kpọkwasị were aha ya n'isi ha, na ọ bụrụ na ha ga-ebido ezigbo ndụ na ya agọzi ana. So ọ bịa na ọdịnala Igbo gwara gị na-asọ nsọ ana nwere nsọ, and nsọ a ka ị ga na-asọ iwe nwee ike nweta blessings si na ana wee na-abịa. Ọ bụrụ na ị nọrọ in harmony with the forces of nature that governs this universe, you will be blessed. Let me give you one thing. I normally tell people that the matter how things work, they will be telling people God punish you. God can never descend so low. He punish him mother, punish Agatha, punish Agnes, punish John. Chukwu Okike nọ na his throne. Mana ana m akwakwara ndị mmadụ na-enwelu na earthly governance will prototype of what is happening in the spiritual realm. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ime ihe ọjọọ megide gọọmenti na-achị obodo a, ọ bụrụ onye isi ala ya ataghị ahụhụ physically, enwere agent of gọọmenti ga-arrest gị, kpee gị ikpe, tụọ mkpọrọ. Ịghọtara ya? Etu a ka Chukwu Okike si wee nwee ndị njelu nke ya, ndị na-afụ maka earthly governance, day to day of activity, of making sure that every man reap whatever he sow. Go and read Galatians 6 verse 7. Or see, God can never be mocked. Whatever you sow is what you reap. So e nwere ndị njelu nke Chukwu ndị ọ bụ ọrụ ha ịfụ na nwoke ọbụla ma nwaanyị ọbụla ritere uru, nwetara ụgwọ ihe o mere. Ka m kwụọ another thing why you are suffering. The thing is that go and read Hosea 4:6 or say, my people are suffering because of lack of knowledge and vision. So if you are not keeping the right friends with the right vision, then you're gonna wander in vain. So learn how to add or keep friends that add value to you. So you have to keep with the right vision. When you want the right vision, you can never be successful. What people here will be always looking up to should be people that mentor you, so that you have the right vision. Nke m ihe na-achọ ịkọwalụ gị bụ o nwere any shortcut to greatness. Ihe nwere ike imedebe bụ idebe that natural laws
so that ka ị wee bụ ike nweta the natural blessings si n'ala wee na-abịa. Ọdịnala gwara gị gị sụọ nsọ ana. Nsọ ana gịnị bụ nsọ ana? Maka na ụfọdụ ndị mmadụ ekwuo nsọ ana, ụfọdụ ndị mmadụ na-eche na enwe one ugly thing. Nsọ ana bụ iwu Chukwu okike nyere mmadụ dum n'elu ụwa. All the earthly manual. That earthly manual bụ iwu o nyegoro mmadụ si mmadụ. This earthly manual is iwu o nyere mmadụ niile ekere eke si na ọ bụrụ na bie ndụ etu a ihe ga-adịrị ụnụ mma. They have 10 commandments. I can tell you for sure that 10 commandments given to man, overall Christianity law, 10 commandments, they can say yesterday, has been in existence in BC before Christ. So all you Chineke nyere mmadụ go wa wee bụrụ ebe obibi wee tọọ kwute wee nye ụmụ mmadụ. These 10 commandments, number 1 to number 3, bụ iwu Chineke nyere ka akwanye nyawa Chukwu okike wee gwa gị na ihe ọ bụla ị na-efe, ihe ọ bụla ịfụ n'anya karịa anya bụ Chineke abụrụgo chi gị. Ụfọdụ na-efe ego, ụfọdụ nwere ike na-efe nwunye ha, ụfọdụ nwere ike na-efe di ha. So ihe ọbụla bụ ị ga-eji because of ihe a mee ihe ọjọọ nya ka ị na-efe. Ihe ọbụla ị ga-abụ n'ihe a because of ihe a ị ga-edisobey God nyanwa ka ị na-efe. So o wee sị 1 to 3 bụ iwu o nyere maka nyanwa, mana 4 to 10 bụ nke mmadụ ka ụwa wee bụrụ dibere ha nwee harmony on earth. So ihe na-achịkọwala gị bụ na iwu ọdịnala, kedu ihe bụ iwu ọdịnala a na-akpọdo nsọ ana? Nsọ ana bụ ga-ejekwuna nwunye mmadụ. Nwaanyị ịma na ego ka dị n'isi ya ga-ejekwuna ya, ọnya bụ nsọ ana. Nsọ ana bụ ga-edina nwunye nna gị, ọ bụrụ na nna gị na-anụ nwaanyị na-abụ ga-edina na younger wife ya nna gị ebe nna gị ka dị ndụ. Nsọ ana bụ ga-egbu na mmadụ, ga-egbu na ọchụ, ga-enye na mkpụrụ atụrụ mmadụ without informing the person. Enweta ịnara isi ya ihe wụ ọdịnala, iwu ọdịnala wụ nsọ ana, eme akwụkwọ na ọnya iwu Chineke. So kere ihe m na-ekwu, mana ndị mmadụ na-aghọta ihe bụ asị ndị mmadụ na mmadụ na-asọ nsọ ana. Ọdịnala abụrụ one diabolic thing. Ọdịnala gbadata okenye anọ na village be nna gị na-atụ nzu na-awapụrụ ndị ichie ọjị, akpọ ya n'eziokwu kwuo eziokwu, ya bụ onye ọdịnala. Ọ bụrụ onye na-agwọ nsị ma ọ bụ onye na-agwọ ọgwụ. Agwụkwa m ndị mmadụ gwụrụ na dibia abụrụ a custodian of ọdịnala. As in dibia abụrụ onye nwa bụ onye ị ga na-asị na dibia mere nke a dị afọ n'ọdịnala na-eme nke ọ bụrụ eziokwu. Dibia wee profession, etu medical doctor si wee bụ profession. Nwee kọwala gị na ndị bụ custodian of Igbo culture. Ị na n'obodo ụnụ, ndị chiri ọzọ, ndị ichie na igwe. Mgbe igwe kwa bụ igwe abụrụ igwe gọọmenti a na-enwe kịta. Mgbe igwe bụ igwe ọdịnala na-abụ igwe ma mmadụ ajeje gbaa afa anụ obodo asị na onye anyị abụ obodo. Oge mgbe gboo ahụ ka m na-agwa gị, ọ ndị a bụ ndị custodian of culture of the people, na aka ji ọfọ arụsị dị n'obodo, ọ ndị abụ custodian. Maka na aka ji ọfọ ị nwere ike bụ aka ji ọfọ once ya the eldest man, whether ma igwe dibia ma ọ dịbụrụ dibia. So dibia bụ profession n'ọrụ onwe. Nwee na-agwa ndị mmadụ na ịgwọ ọgwụ bụ ihe ndị mmadụ mụtara from hypnotizing, as in manipulation, si na ihe ndị ọcha wetara. Mana ndị Igbo adịghị agwọ ajọ ọgwụ dịka ịgwọ ọgwụ ka imegide mmadụ ibe gị. Ndị a niile nwe ọgwụ ndị mmadụ mụtara ịgwọ ka ha wee maba aka. Iji maatụ, o nwere fim anyị na-eshutu na-akpọ Sacrifice of Igbo. Ihe a bụ mgbe gburugburu ihe njikwa chọọ nkọ akụkọ ahụ emechie nkụzi taa bụ ọ bụrụ na mgbe gboo anwa a na-abụ na-agba mmadụ obodo ma ọ bụ a na-achọ ihe mmadụ ji eme ka ọ dị great, mmadụ nwere ike ije mbatara aka jee gwọọ ajọ ọgwụ ọgwọrọ ụgbụ ka o nwee ebube, ka o wee nwee hypnotize ya mmadụ ibie wee nweta ihe o deserve. Mgbe onye na-edo aje gwọchacha ya ajọ ọgwụ a ga-ene idi ka a na-ere n'ihe ihe onye a apụgo n'ọdịnala. Ihe a bụ ihe o mezi ka o wee nweta fame. Ịghọtara ya? Onye mechazi ụdị ọgwụ ahụ nwere ike n'idi na-aga na-elekwa ya elekwa, emesizi onye be nsogbu ma ọ bụrụ na obisia ndị a wee nwụọ. Onye nna ha mere etu a abụrụ ya sị na nna gị ma ọdịnala, nna gị kere ike ọgwụ o ji ke ike ka o ji gwọta, ka abụrụ onye ọgbọ ọdịnala. Ọdịnala bụ onye na-asọ nsọ na-edebe iwu Chukwu okike, ya bụ onye ọdịnala. Nke ọzọ nna gị mere uwe ike o kere onwe ya. Ịghọtara ya? Nke ọzọ nna achịkọwara bifo anyị mechie bụ ọ kwesịrị na ego nwa bụ nwoke bi ụlọ ị ga-enwe ebe ị dọrọ ana ngwuru a wee ebe ị setịrị family altar. You must have altar that speaks for you. Ịbụ nwoke nwere ngwurube gị, ị ga-adọ ana ngwurube gị, ihe abụ ọya altar. And ọ bụrụ na ị nwere altar that speaks for you, you will be vulnerable to every attack. People can manipulate you easily. People can be in their altar, in their covenant and everything, manipulate you. Makana they to chako nya is ịgba aka.
abara akachi ihe na-atalụ n'ụwa we are living in competitive world. Ọ ga-enwerịrị altar that speaks for you. You understand? So jee dụọ ana be nna gị, and ana m achọ ịgwa gị na ana be nna gị a na-agwụ the strongest mmụọ ọbụla, maka na onye na-eji agwọrọ gị ọgwụ n'aka ajọ dibịa n'ụkwụkwọ n'ana ka ọ na-azụ ụkwụ. Dibịa na-agwọrọ gị ajọ ọgwụ n'ana ka ọ na-azụ ụkwụ. Ọ bụrụ na gị na ana be nna gị kwụrụ, ife anya eme gị. Mana ọ bụrụ na gị na ana be nna gị akwụrụ na ịdị asọ nsọ ana, ị ga-eme onwe gị dị vulnerable to every attack. Ebe ọnwụ na amanipulate gị onweta gị. Ka m kwụsị ebe a. Ihe ị ga-eme mbido n'ụbọchị taata anyị nụrụ onu a, nwepụta mgbe ọbụla ị ga-eji were na-ekpe ekpere. Ịkpọrọ ikpe ekpere, ịkpọrọ ịga ọfọ, ihe niile abụ the same thing. Akụwagoro m ihe ndị mmadụ. Ka m kwụwakwa ọdụ bifo anyị mechie bụ ikpe ekpere maọbụ ịga ọfọ nwere 4 cardinal points. Ịma ka mmarụ ga-atụ. Ọ bụrụ na inye mmadụ ọjị ka ọ gaa ọjị, onye nwe aga ọjị, o nwere ndị ọjọọ, kene Chukwu okike, kene mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi, kene mmụọ na-eri oke taata bụ ụbọchị orie. O kerecha ha, ihe ọzọ ọ ga-eme wee yọọ mgbaghara, wee yọọ nna tinye ebe ọbụla anyị si mejọọ mgbaghara anyị na anyị bụ nwata na-asa ahụ n'afọ. Nke a bụ mgbaghara mmehie. The first one o mere praises, the second one bụ mgbaghara mmehie, the third one ọ ga-eme ewu ọyọ ahịyọ, were ọjị anaka na-ayọ bigo ndị nna nna anyị ha bigo ụnụ gọzie anyị, gọzie ezinụlọ anyị, ife ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya bụrụ anyị ome. Ọyọwazi ihe ọma dị iche iche dị ya n'obi. Ọyọcha nke ikpeazụ ọ ga-eji ma emechi ewe ihe a na-akpọ iju okwu, ndị ụka na-akpọ back to sender. Mgbe ahụ ka ọ ya agụwazi ọfọ, onye si anyị nwe onye anwụrụ asị ise, ọgọ ọfọ si onye echecha ihe ọjọọ ya mee ya gbaa onwe ya asị ise. Ihe ọ na-aga ọwụ ihe ndị ụka na-akpọ back to sender. Ịfụna na ịga ọfọ bụ 4 departments and onye awụ prayer. So onye na-achọ ịkọwara gị ego, ị ga-enwere time 5, 10, 15, 20 minutes ị ga na-eset aside for spiritual meditation, ihe mkpọrọ ya spiritual exercise, mgbe gị na mmụọ ga-eji na-akparị. Nke ọzọ echefuna ị na-eche ihu na east. Kedu ebe bụ east? East wụ ọwụwa anyanwụ. Obere niile nọ n'ụwa na-ebuild their altar towards the east, maka na ebe ike si abịa bụ n'anyanwụ. So ihe ị ga-eme bụ locate your 4 corners of your room nwere ebe bụ east. Whenever you want to ikpe ekpere ma ọ bụ ego ọfọ, face the east. Ọ ga-enyere gị aka. Ka m kwụsị ebe a. Ịnwe ajụjụ na nkụzi a anyị kụzi taa, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ịnerecha nkụzi nke ụbọchị taa n'oge awa nke eziokwu, metụ aka na share button. Ịchọkwa isonyere anyị n'oge awa nke eziokwu echi niile bụ Mọnde, isonyekwara anyị n'oge awa nke eziokwu. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngọzi n'isi mmadụ niile nọ n'oge awa nke eziokwu. N'ọbụ Chineke na-agọzi mmadụ, na-asị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ndị niile sonyere anyị, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ka ifeọma mere ha n'ụbọchị taa n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa, ya gazienụ, ma ọ dịkwanụ.